ejigbo dibịa ana m ekwufute ebida mfu ọ na-ewe ego dibịa a na-ewe ego onye ka eji tụọ n'isi dibịa akpata akwa akụ ọkpata ụdụbara ahụ ya maka oge na-eri ihe mana ọkwa ma ego dibịa a na-ewe ego mana a na-akwanyere ha ugwu na gboo onye wabụrụ ihe anịrị onye bụ ugwu dibịa onye bụ n'ibu na-eme omenala ewere ihe shiri ike n'obodo akwa dibịa wee ejebe moto 40 million chiziani ọ bụghị dibịa bụ ihe a ịma ndị be anyị abatakwakwa ọzọ wee bịa na nke chief maka na ọ daha otu a anyị abịaba ọ bụrụ na ị na-esonyere chief kemgbe chief bidoro na-eti mkpu gbasara ihe ndị dibịa na-eme na ka esi kwesị ịlụ ọrụ dibịa ị mara na ọkaka n'ihe ọ na-ekwu bụzikwa ihe na-eme kịta ihe anyị ji bịaba na obi ya bụ nke anyị nụrụ ụfọdụ iwe ike gị wụ na onwe gị na-ege iweke ike ịnụgoro ya nke mere na soshal midia na ụmụ oyoyo a na-afagharị na-ewe ofu nwaanyị nwanụ kpọ mmadụ jebe na mmiri onye ọkpọkpere jee na mmiri n'enu okwute ebe ọ nọ n'enu mmiri ka ọ dara ka a nọ kịta afụrọ ma ozuo ya ma oyi ahụ ọ ya ka anyị ji bịa ka chief chetakwara anyị ụmụ ihe ndị dibịa na-eme na ka anyị si alụ ọrụ na ka o si kwubugo maka ihe gbasara ọrụ mmiri a ka ụfọdụ n'ime unu na-ekwebeghị maọbụ na-aghọtabeghị ma ọ na-aghọtara ebe ka ihe chief na-ekwu ka chief wee kọwakwa ya ọfụma chief anyị ekene gị ka ị mere kedu maka ọrụ ndị task force ọkwa ị na-anụ ka o si ada chief amam na enugo nke nwaanyị ekwu maka ya maka na oge nke ọzọ amam na nga akpọnụ ya nwanne gị nwoke maọbụ onye ebe gị maọbụ onye otu gị nke onye Eziagụ mere nke anyị bịakwara ịkpọkwa gị ikwukwara ka o si dị nke emekwa ọzọ mgbe na-achị na ihe a ekwukwara na ọdụ ka na-eme na unu bidoro ọrụ wee yọba ndị ichie na Chukukere Igbo ka ọ chụfụba ndị ajọ a na ha niile ga na-apụtacha ihe na ihere ga na-emecha kwamgbe ka a na-anụzikwa ka mmụọ nakwa na mgbe ka anyị na-anụgwa ife ọzọ na-adakwa nke na-ada ugbu a bụ nwaanyị kpọ mmadụ jee na mmiri onye ọkpọ jee na mmiri danye na mmiri afọ ozi ma ozuo ya ịma na ikwuru na iweke na mmadụ ekwesịghị ide na dibịa ekwesịghị ịkpọ mmadụ na-eje na mmiri chief oge nụrụ nke a ka ekesinụ ya kedu ihe ị ga-ekwu gbasara ya ndewo ekene gị ọfụma aha m Chief Dr. Okafor Chairman Task Force ndị dibịa ana Igbo niile ebe mbibi ebe a na-akpọ Ugbo Odogwu Transekulu Enugu steeti abịa n'ihe jụrụ m otego ntị were mkpu ihe niile a m na-ekwu ọ na-emezu a na-ahụta ya n'anya ọ na-eme a na-anụkwa ya na ntị ọ na-eme a na-afụ ya n'anya ọ bụ azụrụ iju ihe a hụrụ n'anya iwere eyo yohebe ihe a sị m na ada akpọ mmadụ eje na mmiri o wee dibịa wee right ịkpọrọ mmadụ jee na mmiri si na ya na-arụrụ ya ọrụ na mmiri ada eme ya eme ọ dụrụ na omenala ndị dibịa ọ dụrụkwa na omenala Igbo ọ dụrụkwa na omenala Igbo ọ ndị yahoo dibịa na-ekwu bụ ihe vutere nke mmataziri ya maka ha na-anụ na ndị ụka na-eje eme deliverance na mmiri na na-eje eme mmadụ ndị pastọ eje eme mmadụ baptizim na ebe mmadụ eke na mmiri ndị dibịa metazi akpọkwa mmadụ je na mmiri a ihe a niile dị ihe a na-akpọ ilegal n'ọnụ oyibo o kwesịghị ọ bụrụ na dibịa ama nje na mmiri dibịa were right ije na mmiri alone je mee ihe ọ chọrọ ime asị spiritual master but not ịkpọ mmadụ jewe ka ije rụgharị ọrụ mmiri na mmiri anaghị eme ya eme ndị gboo dị iche iche na obodo dị iche iche kwara ebe a na-agọ mmiri ọwụ ebe a na-agọ mmiri ịchọ ije ebe a na-agọ mmiri unu emebi ebe a not ịkpọ mmadụ jee nwata nwaanyị fụtara nye bụ eze nwaanyị ihe a na-eti mkpu ya eze nwaanyị onye m gosiri amahanụ ka isi mụta ụdị a amahanụ iju akịta anụ na osikwa ọnụ egwu teize ọnụ ọha ka a na-agbazi na ya bụghịzi dibịa ọha nchara irebi ya na-etikpu ya wee jee na mmiri mme ihe mme nwatakịrị rigoro n'elu okwute ebe ọ sha rigoro na-emeri ya o megide na ihe ekpechafụ nwatakịrị iwu iyi nwatakịrị na sisi abalị ise kịta ahụbeghị nwatakịrị anya
ma ozu ya ma nwatakịrị na-ewe akwụkwọ ọ dịkwa ka ọ karịgodo abalị 5 ihe nji na-eti mkpu ya o tego nkwuwere ihe a ihu ọ na-ome ndị ọzọ ka ga-emekwa eke ka njọ gọvanọ biko ịgbanere n'iwu imere nọ kedu ndị a ga-ala ya n'aka ọwekwe ndị họpụtara ka meke ka ha na ndị task force rụọ n'ọhawa ọnụ task force a ga-esoche na-atịrị ha aka ebe ndị ike a ndị yahudi bịa nnọcha ndị task force a ga-aba abatakwabeghị amara yes na ị nwere ihe dị etu a beghị iji mmadụ na-elekwe ma ọ bụ onye ahụ bụ ezigbo dibịa iji mmadụ na-elekwe ma ọ bụ na onye a bụ ezigbo dibịa mana ọ ya abụghị ezigbo dibịa ọkụ iwu dollars and pounds a na-evugheri ọ dị ma ị ka na-alụ ọrụ task force na-alụsi ike mana isi na ewekọrọ n'usi alụ ya na oge mụ na gị kpara ụbọ n'oge gara aga isi na ọbụzi by emergency owe meseji maọbụ na ewere ama agbara anyị na-ene anyị mụvuo ka ka ga-esi wee gbara gị ama kedu akara ekwentị fon nọmba eji agbara m ama ebe eji eweta m 080 56 78 1241 080 56 78 1241 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number m ebe m bi ebe a na-akpọ Ugbodogwu Transekuru Enugu steeti. Ọ dị ma chief anyị ka nọkwa n'ọrụ mmiri maka na ewe ụdị ihe dị iche iche a na-abụ ndị a na-eme ihe ọrụ mmiri a maọbụ na-eme ihe dibịa maọbụ ndị eze nwaanyị na ndị eze dibịa na-akọchagasị na-ewe ebe ha ga-akpọrọ mmadụ wee gaa na mmiri ahụ ekwu okwu gwa ya ahụ nsogbu ya ahụ mmiri ọ na-ekwu okwu na-ewe ebe mmadụ ga-akụ dịka onye a na-akọ maka ya nke vidiyo nke na-efegara a na-ekwu na onye ahụ kpọ mmadụ jee na mmiri ọzọdụ ụkwụ na okwute o wee mechapụ wee dana na mmiri afụbeghị onye ahụ wee na-asị na ewe ebe dị iche iche a na-anụgasị na okwute na ọ bụ onye ahụ ọzọdụ ụkwụ na okwute a mmiri ebido gwaba ya okwu mmiri ọ na-ekwu okwu ụfọdụ bụkwa na ebe a na-aga a na-anụ na a na-eburu ego ebunye eze nwaanyị mmiri ewe ihe dịka eze nwaanyị mmiri ọ na-eri ego Naịjirịa. Chiza na-ekele ngo ọfụma ị hụrụ ihe a niile ọya ya ka na-akpọ ndị Yahudi bịa 419 nwoke be anyị be nna m nwoke be anyị so mee ihe a ọmụa jidere ya o si na biya gwuru paịpụ wee ruo na mmiri ịbata na biya onye ghe ọjị si kpọwa nna kpọwa ikwu kpọọ ibe ka a gọrọ ọhụụ ka a bịa gozie ebe ị chọrọ ịhụ mami ghọta ịkpọọ ha papa ịkpọọ ha mama ịkpọọ ihe niile ike ọdekọchi somebody nọ na the other room na-akụ ebe a na-edetu ihe a niile ọya bụ onye ji dị microphone na-ekwu akwụkwọ ire paịpụ after ka ịgọcha mechaa si gwa gị desere 20,000 ka ejeze gosi ka ijeze na nke mami ghọta ọkpọ gbadeweze na mmiri eru ebe ọkụ ber ya gbọm ugboro na-atọ ọkụzughe anya onye anọ n'ụlọ anụgwo dị ber na ọdagbu ugboro atọ ebido jiri microphone hụ mmiri ebe kpukpukpukpukpu ọkpọ ya aha si nwa bụ onye dị etu a na nna anyị na-ekene gị onye dị etu a nne gị na-ekene gị ihe a niile ịkpọrọ aha na ọjị a ịgọrọ biya ihe a niile ka a na-akpọrọ gị aha mmiri anaghị ekwu okwu onye sịrị mmiri na-ekwu okwu onye bụ 4110 onye kachasị njọ na ndị dibịa niile. Kedu ngwa maka ego a na-awụ ya mmiri a na-ekwu okwu
then ndị na-ejekwa na-awụ ego n'ime mmiri ha ma ihe ha ji eme ya. Ritualist buru ibu, ana m ekwuvute ya, ndị ritualist buru ibu. Ya bụ na ihe abụọ ka esi arụ ọrụ mmụọ. Abụghị taa ka esi arụ ọrụ mmiri. Abụghị taa ka esi arụ ọrụ mmiri. Mana ihe a ọ bụrụ na ị na-ege ntị ugbu a maka ụfọdụ n'ime unu otego chief ji kọba ihe a ọ bụrụ taa na asị m ka ajụtụkwa ya na ihe mee mbịakwa jụọ chief gịnwa na-eje n'ụdị ebe dị otu a aka na-akọrọ gị akụkọ ahụ ị na-ege chief gịnị na-eme na mmadụ ga-anụcha ụdị ozi ya niile akọchala ije ọkakwanchi na-eso eje maka na ọ bụrụ na ndị mmadụ adịghị eje ebe a na ụdị ebe dị otu a ụdị ihe dị otu a agaghị na-eme. Ihe kpatara ya bụ ụdị ike a ha na-evute, ha ji pasị mmadụ na-agwọ ọnya na-abanyechara ndị a niile na-eje na kpịrị ha ete echi akpịrị ehu na-akpịtabe ha, maka na ọ bụ na ọnya na-anya so ọnya afọ ha wa jee n'ụdị ihe a. Ị ma na mmadụ bịa bịa m kọrọ na ọwa bịa ji asịrị a ga-arụ ya ọrụ mmiri no 200,000 ya ihe 100,000 si anya ya bịa next week ya naruo wetakwa 100,000 send area na akaụntụ nọmba si agwaza mgbe ya ga-eji bịa ọcha ya ga-akpụ ya echi a ọkpọzi anya si anya ya arụchakwara ya ọrụ na nsogbu ana gbana m ka esi ruo ọrụ, gba m ihe rụrụ, gba m na mgbe ọrụ gba m ka esi ruo ị ka gwabeghị ọya ahịa ga-adị ọjọọ si ekwuru okwu ọrụ mmiri ise ndị chezie ga anasị na arụchagburu ọrụ. Ihe a niile bụ yahoo dibia 419 a onwezi ụzọ ha esi ha eme ya. Mana nke bụ na a na-eme ya a na-anụkwa awọm dịgasị na alụ a niile a na ihe na-ekwukwuchekwa ha ka ga-ejekwa ebe a ịma ndị Igbo be anyị mana chief na-agba ọsọ mmiri ma ọ bụ na ụzọ he kịta ọ mazukwa ha ga-ejizi ọsọ. Chief n'ezie ewere ezigbo dibia nsọ Chizani ezigbo dibia dị ọ dị ọfụma ezigbo dibia dị kama na ndị ọjọọ karịziri ndị ezigbo abụọ ibu ma agụbị ya ọnụ, mana ezigbo dibia dị. Ọ dị ma chief ihe nji jụọ ya bụ na ụfọdụ si na ndị ezigbo dibia na ihe mere na ụfọdụ adị eje n'ebe ahụ eche n'ọdụ ka ndị ezigbo dibia dị na ha dị ewe ego na ndị mmadụ na-achọ ebe ọ ga-abụ afọ ya ihu nnukwu moto ọ na-agba kiriche unu enu ya akwụpegoro geeti ikiriche mabụrụ ama na iko n'isi ọhịa ndị Igbo anyị na-ala akị ọya ka eji eri ha ya ka eji egwu ha cha ntụm anyị na-egwu ha chigwusiri ya ha ike ha anaghị anụ ihe. Ezigbo dibia ana m ekwufute ebida mfụ ọ na-ewe ego, dibia a na-ewe ego ọnya ka eji tụọ n'isi dibia akpata akwa akụ ọkpata ụdụbara ahụ ya maka ọ ga na-eri ihe mana ọkwa ma ego dibia a na-ewe ego mana a na-akwanyere ha ugwu na gboo ọnya warụbụrụ ihe anịrị ọnya bụ ugwu dibia ọnya bụ na ibu na-eme omenala ewere ihe shiri ike n'obodo akwa dibia wee ejebe moto 40 million Chizani ọ bụghị dibia bụ ihe a dibia gba moto ofu moto 40 million even 25 million Chizani ọ bụghị dibia mụ na-agwa gị onye wee kwubeghị ihe yeri ego ọ bụghị dibia. Ya bụ na dibia bụ ndụ ka ọ bịara na-ewe ọrụ eke ọzụzọ ndị nzọpụta mmadụ na nsogbu ọzụzọ ndị ọya bụ dibia not the other way around. Mbọ ọgaranya wee free station itu ọnụ ruo hotel vueriwe ego na boot zaba oke afa nwoke Anambra ozomesugbosi ọ bụzikwa dibia ka unu na-eme ive enwe ọ bụzikwa ọgwụ ka unu na-agwa ive enwe oluone na omume dịka ọrụgo na omume ha na-ahụtazi anya maka na akụkọ ọzọ ịma na-akọrọ maka chi ụwa ụba na grade akpọgonu ha si abịa mebe ya ụfọdụ sizie na ha adịghị eme mana oge akpọtara oyibo kpọtara chi ụwa ụba chi ụwa gbara afọ o wee kwuo na-eme ọkwa ebe a ka esi gbapụta laịsensị dị dibia kwejikere gwo chi ụba metere ihe ji weta laịsensị dibia akwụkwọ ikike yere ya ebe a ka laịsensị dibia bido ụfọdụ ka wee na-asị gịnị mere a ga-eji agba ya mmadụ ahịa ji agba ya laịsensị mana ihe ego moto ijeba driver laịsensị driver laịsensị onye goro moto ka ihe iji jegba ya ikwezi agba laịsensị ọgwụ ị na-eme ọsị ka ihe ya gbara ya ọya were ọgwụ nna ya na-abịaba abịa nna ya miss what akọ ndị iberibe ha na-akọ ndị eriri task force ga-emeche unu ihe unu ekpere ị ga-agba akwa by force and by fire.
ọ dị mma ọ ya kuru ji akpa arụ maka ọ bụrụ iwe constitution be ị mara na igbukwe mmadụ na nga n'ọnụ ị ga-eje maọbụ egbu ohu iwekwa mmadụ mee ritual na punishment imekwa ihe dị etu a na punishment ọ dị na constitution mana ha na-ekwe asị ịgba akwụkwọ ijọ isi na abịa be nna gị ọgwụ bụ ọgwụ be nna gị ihe na-emeghi ị na-abụ ọgwụ be nna gị mana ị ga-ego moto ije gba driving license nwaanyị ji agba driving license ma moto ego ka iji go nwaanyị ji agba driving license fụtabịa ya moto n'ụzọ ka gọọmenti gwa gị na ha were ma mere ụdị a were ma gị were ma abịa were ma ọgwụ ha ọ dị mma dịka onye isi ndị task force n'ala Igbo ewere onye nụtara akụkọ gbasara ihe mmụọ ndị mmadụ na-eme ma m na-achọrọ ka a gbazie ya onu kedu akara ekwentị ndewo akara ekwentị m 080 56 78 12 41 080 56 78 12 41 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number Chief daalụ rinne ịma na ihe gbasara ọrụ mmiri anyị na-ekwu nakwa ka ndị dibịa ji alụ ọrụ mere na ikwuru na oge gboo na-ewe ihe dịgasị iche iche onye nọ n'otu unu were akwụkwọ iwu obodo na akwụkwọ iwu nji alụ ọrụ na-ewe ihe ọ na-ekwesịghị asị ime ọ mara ya mana ndị dibịa ụfọdụ bụzi ebe ndị obodo na-ekpere mmụọ ha na onwe ha dịzikwa ka ha bụ alụsị ewere ihe furu n'obodo ejebe na be ha ịchọta ya agbaba afọ asị na onye nke a edebe afọ n'akwụkwọ jee na nke dibịa jee ịchọ ihe efuru efu ọ bụ ọrụ niile na ụdị ọrụ a ka dibịa na-alụ mba the answer is no ihe gbasara ihe zuru n'oshi amachere ndị dibịa ada eme ya mụọ n'ọba mụọ na ụmụ n'ebe a kemgbe Goodluck chịrị Naijiria akwụsịrị ya ma ruo tata adịm agba ụdị aha kedu ndị kwụsịrị ya gọọmenti kwụsịrị ya because ihe eji kwụsị ya bụ awere m idea nke a ebidoziri gbuwe ndị dibịa by dibịa bịa weta ọwere ihe wayo ha ji eme ihe bụ ihe a na-akpọ kema akụpe na bụ ijidekwu ya ọgawa etu a okuru gawa etu a asị na ọ bụ na ọ ya mere gwa gị kwupe ọ bụ na ọ meghe etu a gị kwuchie ihe a bụ capital 419 ihe a bụ oshi criminal dibịa nweta ihe a na bịa mmehie ihe m ga-eme ya ọja ma ọrụ by force and by fire ọkwa dibịa nweta datị na bịa ihe a bụ oshi criminal ewe nke ha na-eme dịka azịza ihe a niile oshi achịgo ya dọọ ya n'isi akwa afọ ọ bụ na ọ dọpụ chizianị ihe a niile bụ yahoo dibịa gọọmenti ebidozi mewe ihe a ọ na-emezi atịkwa aka na onye dị etu a zụrụ ihe dị etu a ikekwa ya nọ n'ụmụaka ndị kọtụ a na-eme kọtụ skul abaga ya ezi odostis abalị aja otu a then eji tie onye a ihe na ọma mewe 1 week and ikitazi agbagbu okwe dibịa agbagbu onwe ya ọ bụrụ onye ekwu agbara ama na ọnya zụrụ ihe a na ọ nọ na kọtụ ndị kọtụ ya bịa revenge maka ihe tiri nwanne ihe a megide ka m gwezi anyị ma mụ nwanne ebe a o mere m affect but ọ bụghị na o wee egbu nọ mgbadata ha ihe zuru n'oshi a igwe nke m ejidere onye a ewetakwara ihe anwa wefute everything the person mechize na achiteze azụ na ozi mụwa ga-akwụ ya ụgwọ ihe a
ya nzutekwa ya nchọ nji bara owe uru onye oshi wee ka obi wee pụtakwa ihe ọrụ ndị otu ya bịa ihe na-agwa abụọkwa obere ihe gịnị mere na akpọgharị kponyezi ndị uwe ojii a sịrị gị na ọ mere ha fụza ka esi mee mana ihe ma m na emere ya esetụrụ ya so ọ webụrụ ya bụ na ihe njikwa ya because of that a meweziri ndị dibịa ji aka ha dewezie evi na akwụkwọ send we to federal degide akwa ndị lawyer group of lawyer nke ndị dibịa Nigeria na-ebezie ya anya wee jezie na court etu a ka esi wee mee gịnị wee machizie ihe a so onye ọbụla stop ya gbam and mgbe a machiri ya ka a machiri ugogbe eji ahụ ụzọ amachigwa ugogbe eso m ihe wevuru ya ugogbe a sị na ndị ọcha ji wọrịa ndị be anyị eso m ihe wevuru ya ọ endkwesị nsị a owezi ya na-emezi ya eme ebe ọ bụla ịhụkwa ya na-eme ugogbe kịta m ga-eso mụ obodo oyizi ga-eme onye arrest ọ dị ma chief onye nụ ụmụ arụ dị iche iche ndị dibịa na-eme na-ekwesịghị ekwesị dịka onye isi ndị task force kedu akara ekwentị a ga-eji wee kọchara gị ụmụ ihe a niile ma ọ bụ ewere onye chọrọ ịmụ ọrụ ị ka na-anabatakwa ndị mmadụ maka ịmụ ọrụ dibịa ana m anabata mana ndị nọ kịta mmadụ ịnọ ga-emegodi free this year so mmadụ ịnọ amezie free and oruegwo from August now eyeru mmadụ ịnọ ga-eme free so from December kwa then or November ndị ọzọ because ndị mmadụ buru ibu aka ga-anabatakwa ndị ọzọ so n'ọnyanwa ya bụ na onye chọọ mụ ọrụ chance dị no problem onye chọkwa but mmadụ ada ebikwa be m o Adam onye ọbụla bịara ịmụ ọrụ ada ebi be m ị ga-esi ebe ibi na-abịa ịma mbikwa be m iwe ekwe ike ibi be m ọkwa ịbịakwa arụchakwa ọrụ igo ọ dị ma ewe akwụkwọ ị na-ekwu maka ndị federal onye chọọ ịmata akụkọ masị maka ihe dibịa maọbụ ihe ndị task force na-alụ maọbụ ka unu si chọọ ịlụ maọbụ na-ewe ka o si fụta ihe na-adịghị mma n'obodo ọ bụ bụrụ na ọ bụ ndị onye omenala na-eme ya achọghị ịkọrọ onye isi ndị task force ya bụ gịwa kedu ka a ga-esi wee mee nke ndewo onye ga-akpọ m akara ekwentị m 080 56 78 12 41 080 56 78 12 41 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number ebe mbi ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu steeti. Ọ dị ma chief ka anyị na-apịachi ya ugbu a kedu ndụmọdụ gị nakwa ihe ịma aka ị na-ewe ewego ka gị na ndị mmadụ si akpa abụbọ maka na oge gara aga ikwuturu okwu maka iwu emere n'Enugu iwu a na-achọ ịhazigasị n'Enugu na ka a ga-esi wee hibegasị ka ndị dibịa ga-esi wee na-agbata akwụkwọ ewego ka isi gbachie mbọ ike jefu gọvanọ ka akpa alụ dịka onyeisi ndị task force mana ị na-ekwusi na ọ bụkwa ndị task force a ndị na-alụ ọrụ dibịa ga-ama ndị alụ makwara ka a ga-esi wee chụpụcha ndị alụ na ọrụ ndị omenala maka na a na-emebi afọ ụlọ nke ukwuu a na-emebi afọ ndị ọdịnala ewe ka isi akpa ụbụbọ ewego ka isi weta ozi ma ọ bụ welu ụzọ oge ị ga-eji wee jefu ya nke a ofu kedu akara ewere ike iji wee onye ọ gbagwojuru anya wee jụ gị ajụjụ ọzọ dịka ibe ya bụ na ịfụ na otu ọ dị ugbu a na ewe ị na-ekwu ukwu ekwusigasị ihe a ike ewegoro ka isi nọkọta ndị ọjọọ a bịa ihe a ga-egusi ga-ekuzi n'ihe a na ihe ị na-ekwu na-ekwugide ha ewe ihe ịma aka ọzọ chere gị mgbe site n'aka ndị ọjọọ ndị na-eme dibịa. Ndewo Chiza na-ekele ngụ nke izizi ihe gbasara nke gọvanọ anyị kwado ije hụ gọvanọ
week anụ mana o nwere ihe advice enyere anyị bụ mgbaji anyị chetu maka biri anụwa ọ pasịrị aka wejeghịkwa aka wepụtara ya asị ka anyị chetu ịma na agwa gị na ihe ọbara na-eme ana m ajụ ese adị m ala ike nọkọta mee ihe na-ekwesịghị ọlọ ya m gwara m si m chetu na etu akịta o mere ihe a na ọ bụrụ na emebeghị ihe akịta ọ dara ma sị ka m mee gịnị ka m jewe mana ebe ọ bụ na o mere ihe dị etu a m chere ka ya bụ ihe amarị a ga-asaịn ya asaịnzikwa anya bidozie ihe ma ọ saịnzi anya mee ya approve na m wezi right mgbe a njezije fozia mee ka jene kịta edere ihe a ka a ghara ịghọta ma a na-amazi ya aka ma ọ bụ na mụnwa weziri ihe ọzọ m mvu n'obi so that is why anyị ji gbadogodi kịta mana ọ bụrụ na ọ bụrụ ya wiiki anụwa anyị nọ ihe a kịta ka anyị kwesịrị ije hụ gọvanọ wiiki a kịta mụ na gị nọ anyị maka ugwe bido tata dịka Tuesday wee geru Thursday na-abịa mana akagbugwe adịzọv ha gwue ka anyị na-egodo anya dị biri anwa ọ dị ma ewe ihe njụrụ gị chief maka na abịa n'ihe gbasara ijụrụ maka ndị otu ndị yahoo dibịa eziokwu obi adịghị ha mma maka na mụ na-ekwu na ha bụ yahoo dibịa kama na ebe esi agọgbu ha na ọhụụ bụ na awụha ya m mkpọrọ aha awụha ya ha m mention name mana asị m gọvanọ ọ hafụtakwa ndị ga-arụ ọrụ a na ọ bụ na ọnwe ndị ọ hafụta iche ha mekọ anyị na ndị task force anyị na ndị ha ba task force ka anyị na ndị arụkọ ya na ihe anyị n'aka ọ bụzi na ọ ga-enye anyị ofisi anyị ga-anọ iche ma n'ofisi ebe anyị ga-anọ ka ọ mara ka esi eme ya ma enye support that ka hụ na ahụchafụrụ aja na rice Abakaliki wee bụ eze ego ụgbọala anyị na-ekwu aka na-etisi mkpa ike maka a ga-eji moto menia na ọ na ọkpa ka ọ ga-eji n'ime ọrụ ebutezenu moto na-ekwu maka ya mana e nwere ụdị ndị ya na mụnwa na onwe m abụgo kaptịn n'ọrụ task force a na ọ bụrụ tata ka m nọ na ntoite amagoro m ihe gbasara ya ọfụma mara ebe ka anyị esi wetewu ndị yahoo dibịa a chief ewe ndị na-ayọ uwe na-asị ebe ọ bụgodo na hilos anyị na-ekwu ma ọ bụ sị na-eluteghị gị aka ewe onye sị ọ bụgodo tuketuke ya bụ nke ya ga na-akwatụ aka amara m nke bụ tuketuke na nke bụ tuketuke ya bụ ka moto ọha na ka ọ bụkwa nọ moto eziokwu mana nwoke bụ asị na ihe eji na agụ ya si na isi ede ka isi nne ya agaghị m eji na agụ ya bụ nke ọ ga-abụ unu ga-eji wee banyecha n'ime obodo dị iche ọfụma na ime ufere moto emuvu onunu maka na ọlụ ichekwa obodo ị ma na ibe ọbịa kpeta mmadụ bụ tiketika paakị ya ịbịa ebe kpeta onye mmadụ kpụrụ akpụ na moto start bịa ka ị na ọkwa start bịa ndị nọ na-akụ ya sike na o jikwara ọgwụ pinio ịma ha asị na ejikwa ọgwụ pinio moto ha na ọ ya sikwara ike o na o jikwa ọgwụ kpodo ha n'ọbịa na moto ha ekwezi afọ ọga adị m eje ije ihe ihere abụ ọsọ ọjọọ adị m eje ije ihe ihere mkpa moto m aka na ebutu ya ịva m wụta tv ki mba ya ọ tie ki wa m a na-apaniri mmanụ tụrọtụrụ ọkpa ịma na ọ doro m anya ọ dị mma ya bụ eme ihe ụmụazị achụkwa nrụ ọrụ arụ ọrụ achọkwa nrụ ọrụ ahapụ ya ị na-asị ka ndị dibịa chọọ ịlụ ọrụ n'ihe na-ekwu ka ọ mee gịnị ka anaba dị mma ka anyị chọrọ ana m asị ka evi moto m ga-ayaba ọwe mgbe m na-arịọ chief moto after all eji m eme nwere uru m ga-erite nya iche ọ bụ na ego na ụdụ mmadụ m bụ ụdụ mmadụ ndị ego ị chere ọta ka bido dibịa ka ọ fụtara m amacha ibe ha na-eje eje evute ike a enu m evute ya ọ dị mma ọ bụ onyeisi ndị tax mana ọnọ m bute ọnụ ụlọ aja anụ mbụ aja na-achọ ịdagbu m ọ bụ onyeisi edịbevu ụwa n'isi ihe mma bụ mgbe m bụọ mmadụ m mee ihe ọ dị mma mee ka a na-adị mma mee ka ihe ọma eme nwoke na-emere nwaanyị ka ihe dị mma na ihe a chọrọ nọtụ ibu eriwe ego nọtụ ime ritualist adọghị m na ya ana Igbo ga-adịrịrị mma ọ dị ma ọ bụ onyeisi ndị task force ndị dibịa niile High Chief Okafor Ugochukwunyere Igbo niile ka ị nụchara onu ya o wee na-ekwu na ịchọọ ije na nke dibịa jukwa ese si nwa mmụọ emegide na nwa mmadụ emegide na nwa mmụọ ọ bụ ya ka anyị na ya kparịsịrị ụbụbọ chief ọ ga-adịrị gị na mma ọfọ anyị bụrụ na ndị ọ dị n'aka ga-anụrịrị onu gị mee ka na anyị dị mma onye na-alahụ ụlọ ọlahụ juu
ejiri ihe dị na be anyị mkpa akwụkwọ na mgbọrọgwụ mepụta ihe dị mma mepụta ihe ọ bụrụ ihe ọma ka anyị ọ bụrụ eje egbu mmadụ ọ bụ ya ka anyị na-ayọ akpọbi isi mmadụ ka na-akpọbi okporoko ọ dị mma ụkpana okpoko gburu ọ bụ ntị tiri ya biko ka na anyị dị mma bụ mbọ chief na-agba anyị niile na-agba ka na anyị dị mma ka anyị ghara imebi omenala maka na omenala ndị nkwụdịbe mba na-eyelu mba nri ka nkwụdịbe anyị ebela anyị nri na ọya ka anyị na-ayọ ka udo dị na be anyị onye chọọ ime ihe omenala ya mee ya n'eziokwu ka udo wee chịa chief ọ ga-adịrịrị gị na mma ihe ọma ga-emere daalụ Thank you.